ụmụnne m o nwere ihe anyị bụ ụmụ nwanyị na-eme ọ na-agba m anya mmiri. Ịbịa gị na nwoke anaghị ọ dị ka nwoke ahụ mebi na ọ sị gị na ọ chọrọ ịnụị na ọ chọrọ ime nke na ọ chọrọ nke ọzọ, gị na nwoke a anaghị. Mana abịazịa onwe ka gị na nwoke a si wee mee wee kwaa iko iwee dị ime, nwoke a sị gị mba o na ya nwa achọbeghị ịnụ nwaanyị, na kịta anụnwa na ya chọrọ ịnụ nwaanyị, na ya chọrọ nnọọ bifo ya anụ nwaanyị, na ị ga-ejekwa ka ị ga-ewepụ afọ, ije wepụ afọ ime a na ya chọrọ. Ị ga-afụ nwaanyị a ewere nwayọọ jeru kpakpakpakpakpakpakpa jee wepụ afọ ime. Ụda afịadị ya arụ. Ụfọdụ na-eji wepụ afọ ime anwụrụ, nwoke ahụ ama nkọkwa na ọnya nwasị gị jee wepụ afọ ime. Ụfọdụ ga-eji wepụ afọ ime a mebie akpa nwa. O ruzie mgbe nwoke ya na nwoke a rụziri mgbe ha kwesịzị ka ha nụọ, nwoke a ga-ewuzi n'ochi ya sị nwaanyị ewepụgoro m ime, o wepụrụ m nke mbụ, wepụ nke ịbọ, wepụ nke atọ, wepụ nke anọ. Ofu nwoke a ga-asịkwa na ya chọrọ ịnụ nwaanyị from 25 years o, na ya chọrọ ịnụ nnọọ from 16 years to 21 years or 16 to 20. O wepụchagokwa ndị ọzọ afọ ime fa apụsigo. O jezi ajedụrụ nwaanyị nnụ gị nwazi mbuzi ewu ndịzi ime wee wepụ afọ ime wee iwezie nwayọọ mee gịnị, weezie nwayọọ shukugharịba. Ụmụ nwaanyị ndị na-amụtara nwa taa, many of them bụ are the result of ime etelete. Na-agwa gị eziokwu, ọ jụọkwa n'ọnya nwa na o si ya n'obi pụta ka o tee ime. Ọ nwoke ahụ ya na ya na-ayị, ọ nwoke ahụ si ya ji ete ime, ọ ya agwa nne ya, ọ ya agwa nna ya, ọ ya agwa onye ọbụla, o jos kunie ọtọ jeje tee afọ ime a. Ọ da-adị mma ka m gwazi ya gị ofu ihe. Ịbụrụ nwoke na-asị nwaanyị ya ji ete ime, mgbe a ga-emechi ijezia ka ije nụọ nwaanyị, ijeje pata ofu nwaanyị mbụ na wumbu ya nwere ishu, ịpụtazịa ị na-achọzi nwa, maka ị ga-achọ nwa bikos na nwa ndị nke Chukwu nyele gị na onye ahụ ibutesịrị imebie nafa ichefuo n'ụmụazị. Ụzọ esi achụ ụmụazị erika. Nwa bụ mmụọ, ụmụntakịrị bụ mmụọ. Ịbụrụ nwoke nwee ka gị na nwunye gị nwaanyị si na-eme, iwee fụ na ọ dị ime, asịzina ya ji ewepụ ya mụọlọ ya nwa. Ọ bụrụgodu na ị chọrọ ịnụ ya, banye na life of ụmụazị ya nwa ahụ, maka na ị marọkwa ma echi ị ga-amụta. O nwee otu nwoke m fụrụ n'abalị, ọ bụrụ nwa ọmụ mgbe ọ dị 16 years ka ọ kpọ, kịta ọ dị na 50 something years. O mechaziri too nụọ nwaanyị ọzọ, mana ọ mụtara nwa. Mana nke anụnwa o ji sinsi mgbe ọ dị 16 years, nke a wee bụrụ ihe niile, wee na-eme ihe niile. O nwere ka esi wee mụta nwa ka ọ bụrụ aghọm. Ọ bụrụ ma ị mechara nnọọ wụfuo ọbara, ọ bụrụ ya bụ nọọ ihe ziri ezi. Oke ọbara a na-awụfu site n'ime enyi na ụdị na-achọbeghị m nwa, adịbeghị m redi. Ụfọdụ ụmụ nwoke na-edikteti nọ 2 years ma ọ next 2 years ma onye a dị ime kịta ya jegodo wepụ ya. Ụfọdụ ga-eji aka ha jeje na kemis jee misita ọgwụ ahụ ọ ga-eme isi ogbukọwa ma nwa ahụ ma nwaanyị. Ada echeki si n'ọkwa nne bụ ife nwe nwa, ọkwa nna bụ ife nwe nwa. Nwa onye ọzọ ị na-emebi akpa nwa ya, ọ ga-adị gị mma ma emebie akpa nwa nke gị? Zaanụ m ajụjụ a na comment section. Tụsarụ m ihe a ka ọ baa na mba niile. Achọrọ m ka onye ọbụla nụ ya. Ana m asị, onye egbuzi na nwa mmadụ, onye ewepụzi na nwa. Otu ọbụla esi mụọ nwa, nwa bụ ngọzi si n'aka nke Chukwu.